mgbọrọgwụ dike bụ aha gị Chukwuoma, ike gara ije n'elu mmiri eze. Jizọs na onye nwere gị nwere ihe dị mma, ọkaka echeta obi esike ome ka ọ kachie ekene. Mgbọrọgwụ dike n'ibu ike m, nrigoro na gị mgbidi ike dị na ndụma la.
Ọkụkọ ghara kwọmkwọ gịnị ka gị jiri ya ị gasị mefela aka Jehova ị ga-emerụrụ m ihe ọ na-emere anyị ị gasị mefela. Who can say no when you say yes? Who can challenge the Omega? Nobody. Onye ga-edube bilete onye gasara m gwagwara ị gasị mefela ya ọ bụ gị ga-emere m ihe ọ ga-emere m ị gasị mefela ị gasị mefela ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị gasị mefela ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m ị gasị mefela onye ebere onye amamihe ka Chineke mbụ onye ebere onye amamihe ka Chineke mbụ. Wherever you are, join me. Onye ebere onye amamihe kolisa bi n'igwe bụ onye ebere onye amamihe ka Chineke mbụ. Ọ hụrụ ụwa n'anya ọ hụrụ anyị n'anya Chimudi ebube ebube o ebube Sharia. Hey, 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 hey. Na brana ye bushania kase de na bushania. Onye biebere mo, ebube, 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 toro biebube, ebube, ebube. Onye amara ni bogame. Gị kwuru okwu na Jerusalem ọ ga-emezue na Kapanọm. Onye ga-emere m ka isi eme ụka challenge Omega ihe na-eme na nwa mkpata oyi ebube ebube ọkwa gị dị omimi n'ime omimi ọkwa gị dị omimi n'ime omimi ebube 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 onye mkpọrọ bịa
nene imana nye gị dị nye gị ede nye gị anụ nye gị enwebo ọ gaghị esi nye gị ekele dị mma n'elu ụwa. Ya mere m ji asị gị mama ọ ya ihe mere dị mma ihe mere dị anyị mma ọkwa gị bụ dum ije